The only way out of Ebuka Obi ebia mee ihe ahụ kwesịrị ime the needful things ka ala jụọ ike peace dịkwa stabilize ma ndị nwe ala ma ebe ahụ ọ banyere. Then these people now wee jigbo iwe na join ya ndị kere na court ihe ga-emebi. This land they will like this need the compensation. Any here you go. Oh, na akpụ ndị kọrọ akpụ ewere caterpillar bushia ya. This today they are just beggars. The promises have been given the Royal Highnesses, no one have been fulfilled. Even from the pulpit, a man of God stood in the pulpit and said that he will give cows for celebration, Christmas to the Royal Highnesses. Nothing. Since ever, none of the Royal Highnesses have stepped into his palace. Such courtesy have not been received. And we two parallel group of people in Gansobu, and another group. They are against what Ebuka Obi is saying. I am in favor of Ebuka Obi. Here did favor. I need to look at this guy by the way he tried. And if by the end of this month or this month ends, nothing is done to come or call all these people back, we may join the other group. I am not talking that I want my voice to go. We're not talking because we have to join other people to make sure that the case of Obodosi Kubanyala or Gimuta. All the whole village is equated. Yeah, any dollar. I got to the conclusion of price. My here could be for one plot of 130,000. Okay. So which almost the whole and the chairman and the village is may not accept to make sure that now if I need to say Ebuka Obi issue from Amala Polo out. So okay, I see that the DJ. So at the time, it was maybe a quarter. Now price on the community could take now 130,000 per each plot. Even in Keha, na onye Ebuka Obi himself gave young Honyeze, engineer royalty. Up to now, I know Ebuka Obi, he pay royalty to Obiog. Bonyo question, chairman Mbishi, royal fathers, onwe Ebuka Obi member. He had one certain time go, but security no let on war with the twin brother, Breba. Robert Chow. Onwe headache pay the royalty Onyeze. The first day Ebuka Obi the program there, 3 days program. I not there. I didn't days 5 not there. I know na altar. I will red rock. Table ya, cause I be that kanye bikwasaka. Emena ye bere. We were appreciative of all these things that day. But such man of God, high repute. Okwesi ekwu ora na bia na mezu. At the time, I just expect to have a cool. Now, on 130,000 per each plot. As I say, no, and government may agree because Eba or Alagwandon. Bandon, China, how to say develop Ebe then. Abasanjo, the then president, Apostle Hala, Ogun State. So, I may say the place abandoned. So then, on a small change, you have to like go cross. But I want to have the real compensation. So he must run Kahaga. So that's the also has to locate here this place. Gawazi to government. Measure the entire community abandoned. Ebuka Obi should pay attention to the concerns of his landlords in Ngorkpala. Ngorkpala comprising Amala, Alatia, Ikem, Ntu, and Ezama are his immediate landlords for now. People are not happy, no matter the way we welcome him. Let him reciprocate. You know, we are not fools. I am the development welcome, and I say Habana. Manao Kahame made the news for Manahi Hakosrime. No one can do about feel one the impact. Now, I live by an Rezi Aduto, Yenina associate with Zion. So I am a Zika, the tennis. But now, because Abella, I chebuet China, Utanina Sikwoku, Tanya Seme, not Gemaka, Deka, Machineke, because I'm here Deka in a church. But it's trying to delay
to another thing. Oga Febile to another thing. He's coming in Brutila now. I know that in the traditional rulers accused. Oh, here billions. Traditional rulers are saying the prison and the committee of Ebuka who need billions. What nobody is seeing 1 naira. And this creates a lot of confusion in our midst. Ya gba mbọ hụ na o mere effect the compensation to ndị nwe ala. Because ya ahụ ọ nọ na-eme ebe ahụ emene agụụ a na-agụ ụfọdụ. O nwere ndị na-enwe means of livelihood na-awụhụ to become a peasant farmer. Now, ị na-apụ a peasant farmer ala o ji enye onwe ya nri nye ụmụ ya nri. O je na ministry mba. Ọ ga-eje. So ọ ga-eji nye ya ihe ọ ga-eji malite ndụ ide ezinụlọ ya. Ya jisi ike gbaa ọsọ taa na echi ile bịa mee ka ihe niile o kwere na nkwa dị mma na amaala. Na anyị nabatara ya wete obiọma anyị bụkwana na anyị amaghị ihe anyị kwesịrị imeni. Gọọmenti nọ na-aba aka ya ka ọ ghara anyị nọ na-enye compensation to ndị nwe ala adị mmadụ. Ya nwa bụ fada, reverend fada kwesịrị ime dịka nwa Chineke mezuo ihe niile o kwere na nkwa. Ebuka Obi bịakwara na for me as nwanne m nwoke ọwụ onye Imo nwanne anyị ihe anyị mere expect bụ after anyị la government hụchara agbatatụkwa to village here communities here kpọọ ndị niile ala ha dị involved here yila ha daa ntị ịwọla eme meeting ụmụ nwanne na nwanne ada ntị kwuo one or two things so that onye ọwụla obi onye ọwụla ka ma ọ daa. Reverend Kennedy abụ onye na-abịa ebe a na-represent Zion na-ekwenye nkwa ihe ọbụla na ebe ọ bụ na ndị amaala nabatara ha n'obi ọma na ihe ọbụla bụ development na ha ga-emere amaala. Ha gwara anyị nkwa ọkụ na a ga-etinyere amaala enwe ọkụ na a ga-enye anyị ọkụ. Ha gwakwara ọtụtụ ihe dị iche iche ga-ebute development na amaala. Ha sịrị na amaala na-aga ka Dubai. Ndị aganya kwara anyị nkwa. I'm not serious for 1 day. I'm not serious for 1 day. And he has not come to this palace 1 day. So people have never visited this palace? No.